na-agba mbọ ya ịkwalite ugwu n'izo na ahụike nke ụmụ nwaanyị ya na ịkwalite gburugburu wee nye eze mmụta akwụkwọ ka onye na-anọchite anya Agwata Constituency 1 bụ Honorable Anayo Okpaleke ji wee rụọ ebe a na-eje mposhi nke ọgbara ọhụrụ nwere mkpachi isi ma nwekwazie mmiri na-agba agba iji wee kwalite nke a na Girls High School Ụga dị na kansụl ime obodo Agwata. Atụmatụ a bụ ọrụ so n'ọrụ nke Honorable Okpaleke ji maka ndị ọ na-anọchite anya ha ma bụ nke kọmishọna na-ahụ maka mmụta akwụkwọ Kammụta Ngozi Chumode gbapere ya. Onye nọchitere anya n'oge ahụ bụ onye isi oche ụlọọrụ bọọdụ na-ahụ maka mmụta akwụkwọ ruo onye ọbụla na steeti ASUBEB bụ Associate Professor Vera Nwadinobi. Emmanuel Chibata bụ onye nta aka anyị nọkwazi n'oge ahụ, ọ ga-akọtọpụ akụkọ a. Na ya bụ mmemme ka Honorable Okpaleke bụ onye isi kọmitii na-afụ maka agụmakwụkwọ na steeti a kọwara na ya bụ amụma bụ n'iji wekwanyite ọnọdụ ụmụaka na-agụ akwụkwọ ọkachasị ndị ụmụ nwaanyị n'iji fụ na ha bụ ndị na-esonyere n'ụzọ na-adị ọcha ma kọwaa na inye ha ihe ndị a nke kwesịrị ekwesị bụ ikikere o tokwere aka na-achị steeti a maka agbammbọ ya ebe agụmakwụkwọ dị, tinyekwere ọtụtụ ọrụ ọ na-arụ n'Agwata nakwa na steeti a niile. N'okwu ya ka onye isi ASUBEB bụ Associate Professor Nwadinobi kelere Okpaleke maka ịgbatara ya bụ ụlọ akwụkwọ ọsọ enyemaka ma kọwaa ọrụ aka na-achị steeti a na-alụ ọkachasị n'ebe ịgụ akwụkwọ n'efu dị, ebe eze ọdịnala nke Ụga bụ Igwe Chidi Ezenwugo tinyekwere President General Nze Romanus Umenze toro Honorable Okpaleke ma kọwaa na ndị Ụga bụ ndị na-erite erere site n'ezigbo nnọchite anya ha. Na nzaghachi ka onye isi onye bụ ụlọ akwụkwọ bụ Girls High School Ụga Dọkịnta Grace Umezinwa toro ya bụ akụrụngwa nke arụrụ, ebe Odoziakụ Lucy Ọhagwalụ nakwa Odoziakụ Nwagụ Chibunwanne nwere obi aṅụrị na ya bụ ụlọ mposi nke ya bụ omebe iwu lụrụ ha ma kọwaa na ugbu a na ọnọdụ agụmakwụkwọ ha abụrụ nke akwanyitere site n'Ụga. Abụ m Emmanuel Chibata maka akụkọ ụwa ABS.